Akwụkwọ Ndị Ikpe isi nke 12. Ndị ikom Ifrem wee kpọkọta onwe ha gabiga akụkụ ugwu. Ha wee sị Jefta, "Gịnị mere ị gabigara ibuso ụmụ Amọn agha? Ma anyị ka anyị na-akpọghị isoro gị jee. Anyị ga-esure ụlọ gị na isi gị n'ọkụ." Jefta wee sị ha, "Onye na-ese okwu nke ukwuu ka m bụworo, mụ onwe m na ndị m na ụmụ Amọn wee tikuo unu, ma unu azọpụtaghị m n'aka ha. M wee hụ na unu abụghị ndị na-azọpụta m, wee tinye ndụ m n'obe aka m gabiga imegide ụmụ Amọn. Jehova wee nye ha n'aka m. N'ihi gịnịkwa ka unu rigokwuteworo m taa ibuso m agha?" Jefta wee chịkọta ndị ikom niile nke Gilead buso Ifrem agha. Ndị ikom Gilead wee tigbuo Ifrem, n'ihi na ha sịrị, "Ndị gbapụrụ agbapụ nke Ifrem ka unu bụ." Ndị Gilead bụ n'etiti Ifrem na n'etiti Manase. Gilead wee were ngabiga mmiri Jọdan niile n'ụzọ ije Ifrem o ruo. Mgbe ndị gbapụrụ agbapụ nke Ifrem sịrị ka m gabiga, na ndị ikom Gilead sịrị ya, ọ bụ onye Ifrem ka ị bụ?" Ọ sị ya, "Mba." Ha sị ya, "Biko, si Shibolet Sibolet, n'ihi na o dozighị onwe ya ịkpọ ya nke ọma." Ha wee jide ya, gbuo ya na ngabiga mmiri Jọdan. Ọgụ nnu ndị ikom ụzọ 5 na nnu 5 wee daa mgbe ahụ site na Ifrem. Jefta wee kpee Izrel ikpe afọ 5. Jefta bụ onye Gilead wee nwee lie ya n'obodo Gilead. Mgbe ọ nwụsịrị, Ibzan onye sitere na Betlehem wee kpee Izrel ikpe. O nwekwara ọgụ ụmụ ndị ikom 10 ọ mụrụ. Ọ bụkwa ọgụ ụmụ ya ndị inyom 10 ka o zipụrụ n'ezi. Ọgụ ndị inyom 10 ka o mekwara ka ha si n'ezi ezi batara ụmụ ya ndị ikom. O wee kpee Izrel ikpe afọ 7. Ibzan wee elie ya na Betlehem. Mgbe ọ nwụsịrị, Elọn bụ onye Zebụlọn wee kpee Izrel ikpe. O wee kpee Izrel ikpe afọ 10. Elọn bụ onye Zebụlọn wee welie ya na Jalọn n'ala Zebụlọn. Mgbe ọ nwụsịrị, Abdọn nwa Hilel bụ onye Piratọn wee kpee Izrel ikpe. O nwekwara ọgụ ụmụ ndị ikom 2 na ọgụ ụmụ na 10. Ndị ọgụ ụmụ onyinye ibu 310 na-ebu. O wee kpee Izrel ikpe afọ 8. Abdọn nwa Hilel bụ onye Piratọn wee nwụọ. Elie ya na Piratọn n'ala Ifrem n'ugwu ndị Amalek.